Kananjo omegbu nwa mmadụ ibe ya lọta n'ịga kwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta n'ịga kwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta n'ịga kwa ngaramara omemma jisi ike na mma omenjọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta n'ịga kwa ngaramara ibe amale mana n'ụwa ibe amale mana n'ụwa onye ọbụla sepụ aka na njọ na-ebute ngaramara o nwere obu nwoke a na-agba aka ji akụ n'obodo ma nyabụ aka ji akụ nwere ego obodo na-erubere ya isi ibe ebunam dị na nwata nne ya wee nwụrụ adịkwu na nne ya nwụrụ anwụ nne ya wee nwụrụ kwuo werezi onye enyemaka o wee gbakwuru na aka ji akụ nyelu m aka ji akụ wee duru ibe ebuna vana bụ wee bili ibe ebune nnekwu nwa na nne ya nwere anarị nne o webụrụ maka ibi ihe ka aka ji akụ ji dulu ya zụba apụtaza n'obu mbọsị aka ji akụ wee gbawa ibe ebune m ibe nwa m zikọma na nna gị ka njide ya kpali m oke na nna gị ka jide maka na mgba nkịtị ndị ilo mmadụ analiga na nna gị ibe bụ na-ewedula aka ji akụ wee kpali nyoka na odewe vanabụ wee biri vanabụ na-ebi na udo babila ọrụ 15 ibe bụ na-etopụta wee si aka ji akụ na mmezugo ibe ji mmadụ eme achọrọ nka nnaghachi ka nnaghachi na be nna m ka mbido na nwe m wee chọwa aka ngara n'elu ụwa aka ji akụ wedu onye ụlọ ibe bụ na-ewe n'aba nne ya abụta na ovu mbọsị ibe bụ na-ewe jekwula aka ji akụ wee si aka ji akụ nyeghachi m na nna m nyeghachi m na nna m ka nje kọwa olugbo na nna m ịmakwa ibe aka ji akụ gwali ya bụ ibe egbune m ọ dịka ekposi ebute ngwa ọwa vava ana nna m nyelu nna gị ka ị na-azọzi ọzọ ibe bụ na-echiri ndị ọlụ wee wunye be na nne ya ka aka onye ọlụ aka ji akụchiri polisi gbachie were polisi bụrụ ibe bụ na ụkwụlụ ndị na-alụlụ ya ọlụ ruo na polisi kpochie ewee je na kọtụ ka ekpebe ịmakwa na elulu na kọtụ aka ji akụ wee kpegbue ekpe ikpe a na ndị ichie aka ji akụ wee kpegbue maka ịma na ikpe mala eziokwu na aka azụ dị n'ime
ewe ije n'ụwa ka anyị na-eje ọkwa anụta akala eze eji si n'eze gbọrọ anụmanụ o nwere onye nwere ntị ịtọ ebe ndị ọzọ na-enwe ịbụ ahụ ebegburu ibe egwu nne na nne ya ibe nwa mama wee bebe sao ọnwụ gburu nna m ugbo onye nwe mkpọlụ nna m o onye nwe nsabụrụ ka mkpọlụ nna m ụzọ niile gbalị mbọ wee narị ma na nna m o aga m eje n'alụsị ebe ọ bụ na kọtụ ekpego ndị isi ya ekpeche aka ji akụwa ekpegbuo aga m ekpegbu n'alụsị ọ bụrụ na okpegbuo n'alụsị jezie zuru ike ụwa m egwu enu na-atụ m n'elu ụwa ibe egbu n'ebele na alụsị ịmakwa na-emesịrị aka ji akụ wee jee na nna ibe egbule wee lụọ anya ụlọ elu o wee lụsa ụlọ elu lụsa ụlọ nna mesịa lụkwasị ọzọ lụsisi ya ụlọ wee ka nye olile mbọsị mkpọghe ụlọ nwanne ewepụta mbọsị a na-akpọghe ụlọ ibe bụ nne nọ n'akwa alịrị ibe bụ nne nọ n'akwa alịrị ebe aka ji akụ na-eli olili eriketa olili egbe eluigwe wee gbagbuo aka ji akụ gbagbukwu onwe ihe nwoke na nwaanyị n'ọsọ ndị polisi n'ọsọ civil defense n'ọsọ ndị vigilante n'ọsọ igwe mmadụ n'ọsọ onye mmadụ ụmụ ụwa n'anya ibe mere ma na anụ ụwa ibe mere ma na anụ ụwa onye ọbụla sepụ aka na njọ omemma na-amaghị ya na omejọ na njọ ya na omegbu nwa mmadụ ibi ya ị ga-akwalele ngaramara ekene bọọlụ okoye nwata kwọcha aka na mọbịa akwa pak limited odogwu ezoghị n'ala ekene nwanne m ga-adịrị gị mma n'ala ekene nwanne m nọ ga-adịrị gị mma n'elu ụwa anyị na-ekene n'ọgụgụ ha Samuel Nwokoye odogwu oje na South oje na Amabia Izuchukwu nwa nkwa akụ nwata n'ọmụ Easy Model Investment onye ọma clearing and forwarding nyaka eji malụ odogwu Izu Model ịbụ onye ọma nwa m ụlọ gadịrị gị mma Kelvin ekene ife bụ ike ekene nọ gadịrị gị mma Overman onye ọma iwela oge ka o si eje ezi mma m dalụ nụọ nọ gadịrị unu mma ekene dịrị Emmanuel Chukwudị nwanna m akpụlụ onye nwụrụ na anụ ọka na ọgadịrị gị mma ebu Sherman Sudik Security Sudi akpụlụ onye nwụrụ na ọgadịrị gị mma
jisi ike na mma ome njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma ome njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma ome njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị ga-akwa ngaramara omemma jisi ike na mma ome njọ sepụ aka na njọ omegbu nwa mmadụ ibe ya lọta na ị